n'ụlọ asị m ebe onye nọ na-anụ ụlọ m asị m udo dịrị nwoke udo dịrị nwaanyị ndụ nwoke ndụ nwaanyị iji na-asị n'ile ọma ka o ji aga n'ọgwa welukwa eziokwu wee na-achụ ụlọ efere mba ụwa nọ nọ na biko asị m ka m tinye okwu ọnụ maka otego aka m kwubeli ha na-ekwu ya na m asị ọgwụ na-ana ndụ mmadụ ọgwụ agwọla agwụ ụmụ nwoke ite ụmụ ajọ ọgwụ ahụ ụmụazị Igbo anyị na-agwụkasị kịta na ọkacha njọ na Anambra steeti anyị ọkacha njọ na Anambra steeti ihe ọjọọ ewelugo ọnọdụ a na-asị na onye soro Chukokpara kwuru mgbe asị na onye soro kpube ihe alụ okpu eze mgbe ihe alụ ya ewere ọchịchị ọchịwa onye ọbụla o ji wee tụọ n'ilu sị oji nwa nkịta isi ọtaba ma onye nwe ya o nwere ihe a na-ekwu otego aka m kwuru okwu mana nkwụcha ndị mmadụ na-asị m nye na ọgwụ Igbo mee nke a na tradishọn mee nke e nwere ihe bụ omenala bụ tradishọn eji mara Igbo nwezie ihe bụ ajọ ọgwụ iji omenala ekpuchi ọ dị mfe ma ịbịa n'ụka e nwere ndị ezigbo nwezikwa ndị nọ n'okpuru ụka ha n'ojiji ụka eme ajọ ihe o nwezi ndị nọ n'okpuru omenala kịta were omenala na-eme ajọ ihe onye na-aghọta ihe m na-ekwu biko na o nwere ihe vidiyo na ụmụ na-achọ nchọkwu nene n'akụkụ ebe a enyi anyị nwoke a na nna bụkwa na Mrs. Power na-akụkwa sị na ọgwụ na-ana nwa ije na ibute ọgwụ a na-eji ebute n'ihe na ana na-enye ya ọbara na-enye ọbara ọgwụ ọbụla agwọrọ agwọ a na-enye ọbara n'ihe na ana iji ije bịa years later ya hafụzi ọgwụ a n'ime ana ma mfọzi ọ sị na mgbe nwanne ma mfọzi ọgwụ a nọmba 2 na ọgwụ ọbụla a na-agwọ eni na ana a na-enye ihe ọ na-ebinye gị ego nwee mgbe o ji oriri inye hozi ihe ahụ ọ na-eri ọgwụ bịa demand ya for it ọ ya bịa for everything inwe starting from the roof of your house to the last born of your house maka na ọ dị na Bible maka mgbe Joshua the wall of Jericho jasha Joshua wee and Bible say and Joshua cursed Jericho or say that whoever that will build Jericho will build it with the blood of his firstborn and complete it with the blood of his lastborn o mere eme na Bible mụ na-agụ Bible agụtụ ya ọnụ ya afịa biko na vidiyo na okwu unu ihe okwu maka ajọ ọgwụ unu na-eji ebute agwụgwọ m a na-ekwu ya wepụ na aka na ajọ ihe a unu na-eme ọ bụghị ihe eji mara Igbo dị ihe ahụ anaghịzi agba bọị kịta anaghịzi amụ ọrụ aka onye fụzọ ọchọ ebute ike na ọchọ ebute ike ị na-ebute ike onye bịa na-agwọrọ gị ha onwe ebe o busara ike ahụ o ege onwe ebe ebusara ọhịa a na-eneta na fim ahụ aja gwọcha eti na akpati fọmatị ahụ anaghịzi awụ ọkụ kịta anaghịzi awụ ọkụ hai biko nene vidiyo a unu soro mfọ Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m unu na onye nna n'ụlọ Mrs. Power okwu akpụ n'ọnụ na gwuleri na-ekwupụ nke mmemme kwụsị ọzọ n'elu agwa m nso na ya na-ebekọ ebekwu na mmịa na-ayọrọ nkọ onye ọbụla na-ebekọ ebekwu mgbe kwesịrị onye nkọ maka na mmịa ayọrọ nkọ ndị na-esi ya n'azụ kelebe ma ndị ahụ ga-eme so kwesịrị ka onye ọbụla anyị na-ebekọ ebekwu ka mmịa na-anyọ nkọ ọ bụ siwa memele ndị Igbo ebe na-agwa ọba bụ ka Igbo mee gịnị ka Igbo na-aga n'iru Igbo na-aga n'iru ndị si Naịjirịa ma jebe kọntrị mmadụ ọzọ ụmụ sị na ebe a jere bụ nchụ ego okwu na onye Igbo si obodo nwa pụrụ ibe a na-atụle n'ebe obodo na-abụrụ obodo ya ọ pụrụ wee jee mkpa ego obodo ibe a na-atụle kwụ sị na ya bụ n'ihe eme gịnị ibe a agabali ya n'iru ọmụ kwuru Mrs. Power na-ekwu ebe ndị bịa tata bụ na ndị na-eje nweta ọgwụ na be dibịa mana ole nchọ nkọwalụ n'ọgwụ a na-akwado ma mara na amalụ n'ovu nọmba ka m nwekwara biko bifo ị na-achatị mmadụ na-achatị gị with this number kpọọ ya vidio kọl ka ịvụ mmadụ na ọmụnwa bịa ebe ahụ ovu nọmba ka m nwere so ka anyị nwa bakwa na ebe anyị nọ onwe ndị na-eje nweta ọgwụ be dibịa ọ ya lụọ nweta ọgwụ dibịa si onye ruo na kọmpaụndụ ya nya mee gịnị nya nye dị ọgwụ na ibe nnacha ka ngụnụ bụ na ọgwụ ọbụla na-enyi na o ya enye gị ego ma ọ bụrụ ọgwụ na-enye ego o ya enye gị ego o ya eme vidio maka enwe gịnị nwe je nweta ya ma amala na ọgwụ anyị ya emesị gbaba agwa ọzọ na-enwere isi ọ ya akpaba aja agwa na be gị ahụ ideweli ya o nwere onye na-enweta ọgwụ edebe na ọgwụ na-ebunye ego ibe a na-aga n'iru ndị na-eje nweta onwere oke ite ka oke ibubo gbalụ enye ya na oge na-ebunye ego ma na-alụ ụlọ na-agba moto
ihe chọrọ nkwalụ n'obodo ndị Igbo bụ kata m nje nweta ọgwụ na-enyi na ala enyi na-enweta na ọgwụ njeji na-abụ anya unu gbuolie ya na ọbụna onye wunu nsogbu unu achọ ụzọ mee gịnị bụ n'anya ọbụna onye bụ elu na ehweropụ unu bunete na-abịa unu achọ ya ebuli etụna na mmiri maka na mmiri bụ nya na-ebu ọgwụ ọbụla ịtọrọ na mmiri ana-awụ ọbụla ịtọrọ na mmiri ana-awụ ọgwụ ọbụla ị na-etinye ya na anị dibịa nyere gị tinye na anị na-ebunye gị ego problem ya emechapụta n'ime ụdị ọgwụ ọbụla bụtara gị nya abụlụ ụdị ọgwụ ọbụla sọrọ gị nya abụlụ inwe nwere ọgwụ wee tinye na anị o nwere ka o mee 2 years ka 3 years ga ka ebọpụtagodo ọgwụ ahụ ka mfe ọgwụ ahụ ma nọzi ebe ahụ mara amalị ive ọbụla eji anụmanụ nwa agbọ gbukwesịrị ọbara anụmanụ iwe nye ya na mara ama na onwelibo elu ọ chọba ọbara oyi elikwe ọbara anụmanụ oyi elu maka na abụghị eji na-agwụ ya na ọgbọ ka agbalịa onwelibuta ime oyi elu na ide nri ọbụna inyere nri na-ebu ego ka mgba gị ọ na-eme n'ụlọ mmadụ ọyịkalị nna gị ego nwata ime oyi elu ọbụna ọchọwa nna gị ego oyi etipịa gị nke na ivurozi nri ọnụ tipịa gị nke na ivurozi nri ọnụ onye ejide ụlọ ga anwa na ụlọ ịlụsịrị alụ gbacha penti fọnịchọ anya ibe niile dị n'ime ya o jee n'ụlọ ahụ na-enwe gbamgbam ofu orepụ ofu gbamgbam owu one side ada ọ glaasị akwụwa ọ na-akwụwasị dị ụlọ na-ereke na-emebi bụ ụlọ mmadụ lụrụ alụ ọ na-emebi onye ahụ nwere nwe ụlọ ahụ ama nkọlụ gị na abụ na-adị ụlọ maka na ya na ọgwụ anụ ọgwụ maka na ife ọbụla na-ebunye gị ego ị kwesịrị ka ị na-eme gịnị ka ị na-enyekwa ibe ọ na-ele kwu nna bụ nwa na-aga n'iru ma ebe ị gwachara ọgwụ nwe enyi ya na filize na ihe nyere ibe ọ na-eli ndị ibe ngịna abụghị ejizi na-eme bụ o bunye gị ego ị na-eliziri onwe gị ego nye ya na ọgwụ ya emecha mee gịnị problem ya pụtara n'ime ọgwụ ọbụla inyere na nwa akpa ego ịkpara nwa akpasi ego mara amara na famili gị ama ndị n'udo ịkacha nwe eze ọbụla enwego onwere ya akpata ego na famili gị ọzọ onye ọbụla akpatara ego akpata mana onwe ibe otiele isi awa azụ ọtị ya nwa bụ na ịlụrụ alụ ọ ya akasịsị ụlọ ahụ ya si n'isi dalido ụdasịa abịa na ụlọ nwoke lụrụ ọbụrụ plank ka eji kpuchi windo bụ na alụsị malị mma avụrụzi ego eji nwa lugbu ọfụma bụ mmụazị ya onwerozi onye na-alụta nwa ego onwerozi onye na-agwụ akwụkwọ onye gwụcha ọma nweta ọrụ iwe na-esili mmụọ mmadụ ike ọbụla ajọ ọgwụ mmadụ gwọtara debe ebie kata m ya agwọta ọgwụ ihe enyi na gwọta nke eji na-afụ anya ọ bụrụ na onye nwe gị nsogbu ego bịa ibuli eso ya na mmiri ọgwụ ọbụla iti ya na-eme nweleta m oyilu ọchọ nri ọ bụla inyere nri ọkọwa ya la na be gị o eji na-egbu mmadụ be gị na-emerụ mmadụ arụ be gị na-ekpu ya n'ụlọ ahụ nwere onye ike isi n'ụlọ ahụ ya udo ya adịrị n'ụlọ ahụ onye ọbụla telisi n'ụlọ ahụ ya bụ na otu ọnwa ya ji milion wabata ọkalị mpụ na ọma ji 5 naira wee si n'ụlọ ahụ pụọ onye bụ ọgwụ na-enye na anị na-eme ugbo ọbụla iyili na anị okpe ebe gị ego ọ na-enye gị ego ma ala amalị na emecha ngịnị anụ ọgụ ya abịa nwata ime ụlọ ngịnị anụwa ọgụ nya na onwe ya nọ nya nwụrụ nya nwa ya chụpụ gara adọ ọrụ ọbụla ọgwụ so ije ebe dibịa mgbata ọgwụ mee ka echọ na ọgwụ ọbụla ebugharị gị bụ ọgwụ ndị ji aka gị na-egburu ọbara ewu ka ọbara nkịta ka ọ bụ ọbara ọkụkọ ị na-ahụ ya n'anya gị na-abụ ọbụna onwe ive o mere ka ị nwe ahụhụ ka iji bu n'anya mana nke a dị na nwe ive o mere iji egwu a na ebe anyị ma mfọzi ọgbapụgo iji akpọ ndị pastọ kpesa ndị pastọ va bịa mee gịnị va bịa nye mobive a ga-eme bịa bọpụtara gị ofu ife sị gị na ọgwụ ahụ adịwa bọpụtara gị ofu ife sị gị na ọgwụ ahụ onye dibịa bịara nyere gị na gị ego biwa ọgwụ ọbụla enyere enye na na-akpa ike ọ na-akpakịrị ọgwụ dị adị na-afụ ya anya ike oge enyere enye na-akpa ike too much zela ọgwụ ọbụla na-enye na dibịa gwasịrị gị ọgwụ nye anya gị n'aka ka ị na-ahụ ya n'anya gị na-abụ ọ bụrụ onwe ive o mere ka iji dee tụfuo ka ibu n'elu ya nya azụ dibịa ezi na-ego ọgwụ sị gị nye ya na maka na emesịa ive dị egwu ya eme
nwere mmadụ na-ele gị ọgọ ya sị gị nye ya na ọgwụ abụkọ kpanye gị ego nke nwa bụ onye na-eji amara ife. Obi Igbo ndị ọma njem ọrụ eji m n'aka unu na-eche anya bụ vidio. Biko ebe onye nọ, biko sọpọtụkwa na chanel a. Biko nyere anyị aka share this video, kọmentị ya, like ya, nke kasị nke biko mgbe that bell logo dị na your page, biko egbe ya on mgbe ọ bụla m post vidio ọbụla nweta notification anyị post ya, ka isolokwa na anyị na biko share this video ka onye ọbụla mụta ihe na nke, maka na ihe a pụtara na this year 2023 bụ iji eziokwu unu fụ ihe na-emezi ọla unu fụ na njọ ahịa adịgolo ndị ọjọọ, onye ọbụla akwakọ ngwongwo ya, maka na asị na ebe amamihe nke onye ọzọ kwụsị ka nke onye ọzọ ya ebido. Asị na oji nwa ya adịghị emela ha, na ebe onye ọsọ lụkwara onye ije ya elukwana ya. Obi Igbo asị m ka m dịrị mbọsị ọzọ.